nebanye anya bụ ịgba alụkwaghịm aghara aghara onye nyere alụmdi na nwunye ahụ nkwado ma ị na-anya ịfụ na ọ nwezi ka o si wee dị na n'obodo anyị kịta anụnwa na ndị mmadụ dịka ihe gbasara ịnụ di na nwunye a nọ ihe ejizi egwuri egwu ụfọdụ nwere ike nụọ arọ na-abọ maọbụ ọnwa na-abọ ma ịtọ ha sị gị na ha agbasago na ha chọrọzi ịnụ ya bụ di na nwunye anyị wee na-ajụ kedu ihe kpatalụ nke a, kedu onye nyelụ nkwado na ya bụ alụmdi na nwunye ga-agaba n'iru, kedụkwanụ ihe ndị mmadụ na-ebugasị n'obi n'ụbọchị taa tutu ha wee banye na ya bụ alụmdi na nwunye. Ihe ndị a niile ka anyị ga-ene anya tata na ya bụ ihe mmemme anyị. Ọ nwekwala onye ọbịa pụrụ iche anyị na-anọ mana ị gara afụ ya anya, ọ bụ Onye ka ị ga-anụ maka na o si obodo Lagos wee nọlụ tata anyị na wee chọọ ịkpalịta ya bụ ụbụbọ na fonu. Afịa bụ Honorable Udoka Umeokonkwo, onye nọ na obodo Lagos mana ọ bụ nwa afọ Igbo. Honorable Udoka, kedu ka ime? Adị m mma nwanne m nwaanyị ka eji nọ ụtụtụ ọma. Ịbọlachi, anyị na-asị gị nnọọ rinne. Ama m na ị nụlụ ka isi wee na-akọwa ihe gbasara alụmdi na nwunye na ndị mmadụ na-agbazikwa alụkwaghịm aghara aghara kịta. Ajụa gị n'uche nke gị na ụwa kịta ka o si wee na-adị, maka na ama m na mgbe gboo na-asị na abịa ịnụ di na nwunye ọ bụ na achọtalụ mmadụ achọtalụ ha na-abụ ebido nenewegodo onwe ha anya malụ na ha ebi nwe ọ daba ha banye. Ụfọdụ bụrụ bezon ịhụnanya ya bụ nke anyị kpọrọ lọv, asị gị na onye afụrụ na ha na-agbafuru onwe ha n'anya ha wee sị ka ha bịa nụọ di na nwunye. Mana ajụọ gị n'uche nke gị, ọ bụ ya bụ ihe ka na-play out na ya bụ ịhụnanya, kedu ihe dị gị ka ọnya bụ ihe ndị mmadụ na-ebu n'obi kịta tutu ha sị ka ha gaa lụọ di na nwunye? Nwanne m nwaanyị, ihe ndị mmadụ na-ebu n'obi were anụ di na nwunye kịta dị ọtụtụ. O nwere ndị bụ na ihe ha jiri wee chọọ ka ha nụọ di na nwunye, nke nwoke nwere ike na-achọ ka ya nụọ nwaanyị na ndị ọgbọ ya anụchana, nke nwaanyị nwere ike na-achọ ka ya nụọ di na ndị ya na-ejere agụ akwụkwọ agụchana na ya onwe ya ga-anụ di nke ya. Ọzọ n'imekwa nwere ike ọ bụrụ na nke nwaanyị na-achọ ka ya nụọ di na ike ya ji ata ahụhụ dịka onye anụbọ di agwụna ya ka ya nụta di fụ onye na-enyere ya aka asị nwaanyị. Nke nwoke nwekwara ike bụrụkwa na ọ na-achọkwa onye na-enyekwara ya aka, onye inye aka na ike nna ka eji ata ahụhụ dịka nwoke agwụna ya. Ihe ndị a niile sochara ihe ndị mmadụ ji asị ka ha gbabara n'ọdị na nwunye. Nke na ọzọkwa so n'ime ya bụrụ gịnị, onye ọ na-achọrọ ka ọ mụta nwa dịka o si wee kwesị ekwesị, onye ga-anọchite anya gị n'ụwa na onye ga-ene gị nka. Ihe ndị a bụ ihe mere anyị ji achọ ka anyị nụọ di na nwunye. Ọ dị mma, daalụ rinne maka ya bụ ụsa enyere gị. Mana dịka isiokwu anyị si wee kwu, ịgba alụkwaghịm aghara aghara, kezi ihe bụ ya na-ebute kịta? Ihe na-ebute ịgba alụkwaghịm na di na nwunye nke anyị na-afụ n'elu ụwa taa, ihe butere ihe dị ọtụtụ. Mana ọ bụrụ na ebido n'isi, ihe butere ihe bụ na a hapụrụ isi aka na-agbazi ụrịọm, and ụrịọm ọbụla ị gbara wee hapụ isi aka ụwa ka ọ daa ụda. Gịnị ka m na-akọwa bụ na usoro anyị ji anụ di na nwunye dịka anyị bụ ndị Igbo na dịka mụ onwe m fụrụ n'anya mgbe m na-etolite wee rukwa mgbe mụ onwe m nụrụ nke m, o nwere usoro anyị ji anụ di na nwunye. Usoro anyị bụ ndị Igbo ji anụ nwa na nwunye bụ na ọ naghị abụ nwoke teta ụlọ ụtụtụ ọ kpọrọ nwaanyị bịakwute nne na nna ya sị ya na ya aka na mbọchị ya eji ịnụ nwaanyị nọọ nwaanyị aka ya anụ. Ọ kpọrọ nwaanyị nakwute nne ozi nne gị na nwaanyị chọrọ ịnụ nọọ nke a ka ya anụ n'ebe ha anya ya, ọ bụrụ ya ọ bụrụ ka anyị si anụ nwaanyị n'ala Igbo. Mgbe mbụ na-abụ ọ bụrụ na ịfụ nwaanyị ị ga-anụ, ijenụgwanụ nna gị, nna ga-akpọ nne gị, nna wee bido wee jebe ajụjụ, wee bidogoro jebe ajụjụ ajụsi ya. O wee bụrụ na ọ n'eziokwu na famili a n'ihi ga-ejenwu na ya nụ nwaanyị, ewezi oke ebe ọ bụ n'ihi ejenwu na ya nụ nwaanyị, ngwa ka unu bidonu. Mbido a ya ebido, ndị nke nwaanyị abịakwara ajụkwa, ha jụbajụcha ọdụ ha mma,
ka e wee kwekọta na a ga-anụ. Nke nwaanyị a ga-anụ a ga-akpọrọ ya o jere ofu oke ibiri oge anọ na nke ya n'ọtụtụ oge na-ede ha anya ka o wee mụta ihe dị na alụmdi na nwunye a. Maka a na-amụ ya amụ mgbe ochie, mana kịta onye mụgosiziri ndị jere ịlụ di na nwunye. Onweghị onye mụgosiri nwaanyị ka o esi wee nụ die, onweghị onye mụgosiri di ka o esi nụ nwunye. Nọọ ha baruo ha na-emezi ọcha acha si bute, ọcha ha acha si megene si bute. So na ihe butere nsogbu a bụ na anyị hapụrụ etu anyị si eje ihe gbasara ịlụ di na nwunye, na-ejezie n'ụdị abụrọ ka o siri kwesị, na-eso nke ndị mba ọzọ. Mana ya amaghị na ndị mba ọzọ a na iruo na befa mmadụ one nụrụ di na nwunye bi n'udo ha pere mpe. Ihe ndị be anyị ndị mgbe ochie anyị jiri nụọ di na nwunye o wee tọọ atọ bụ na anyị nwere usoro anyị ji anụ ya, and usoro ahụ mere anyị ji ata atọ. Ihe mere na ọ naghị ata atọ taa bụ na anaghị ejizi usoro ahụ eme gịnị anụ ya bụ di na nwunye. Maazị Honorable Udoka Ume Okonkwo afọ mbụ ajụrụ Chukwu ọ mụ na Chidimma so na anchor program a n'ụtụtụ a. Nwanne m nwoke udo dịrị gị. Ị na-ekwupụta na youth ka anyị kpọzie ya ndị na-anụzi di na nwunye nke ọfụ kịta na hapụgo na usoro ndị nna anyị na ndị nne nna anyị ji anụbu. Ị na-akọwazi kịta na mmadụ ịga akwụkwọ, ụmụ nwaanyị ịga akwụkwọ wee dị enlightenment ọsọ enyekwanụ di na nwunye nsogbu kịta? Nwanne m nwoke, mmadụ ije akwụkwọ abụrụ ihe ọjọọ ka ọ bụ, maka na mgbe gboo ndị nna anyị ha gụkwara akwụkwọ. Ihe bụ nsogbu bụ agụrụ akwụkwọ agụrụ. Ihe bụ nsogbu bụ ihe ndị mba ọzọ bụ ndị mba ọzọ nọ n'elu ndị ofesi na-eme ka ndị ụmụazị ọgbara ọfụ kịta na-amụrụ. Gịnị bụ ife afọ a na-eme? Na nwoke na nwaanyị nwere ofu ikikere. Ọ ya bụgodu nke azịza afụrụ gbaba okpu na nwoke na nwaanyị nwere ofu ikikere na ikikere ha bụ ofu. Ọ ya ka ha na-eburu wee banye alụmdi na nwunye. Ọ na-eso n'ife na-ebute nsogbu wee tiri ndị ọgbara ọfụọ na-anụ di na nwunye. Ife afọ a na-akpọzi nrube isi nwaanyị na-erubelu die nara ana n'ebe ndị ọgbara ọfụọ nọ. Ha na-achọ ka ha nụba di na ya na di bụ ofu na ikikere ha bụ ofu. Mana mgbe ọbụla ị nụbara di wee na-eche na ikikere dị na di gị bụ ofu, ọ naghị aga nke ọma. Ọ ya mere na ndị ofesi afọ na ha anaghị ebi na udo dịka di na nwunye. Ọ bụrụ maka akwụkwọ, na ịgụrụ akwụkwọ ịnọrọ na ị ga-erubere di gị isi na ọ bụrụ na ịma ife. Ọ dị mma, daalụ rinne Honorable. Ma ịnekwa anya na ọ bụ na ụfọdụ nyocha emelụ na-egosi na ụfọdụ mgbasa di na nwunye na-agbasa na-abụkarị na ọ dị ka apụta nke anyị na-akpọ n'ọnụ oyibo na-enwe domestic violence. Ọ dị ka onwezi onye dị ka di na-eti nwunye ihe. Ajụjụ m wee bụrụ nke a nụnwakwa kedu ebe ndị be anyị si wee mụta ya? Maka na ọ bụrụ ọsọsọ na ọgbọ kịta ka o bido o tego ọ dịba, mana mmadụ aghara achọzina ka ya nọlụbe die ka e were ife tigbuo ya. Ụfọdụ ụmụazị amụkwalụ na ya bụ ezinụlọ na-enekwa anya ha na-amụta echi ha ebulukwa anya bụ ihe wee bakwa na ezinụlọ nke ha si n'otu nne na nna ha si wee bi. Mana inezi anya ụfọdụ ndị ọgbara ọfụ enwelụ kịta anụnwa iti nwaanyị nye maka na ofu amara mmụọ ma sịsị na onye bụta obulu frustration obulu ka o si wee dị ya wee dabidozie na arụ nwunye wee na-etie. Ọ bụ nye kpata na ụfọdụ ụmụ nwaanyị si na faya anagide nwuzi nyabụ etimife na ezinụlọ ha. Kedu ka isi wee fụ nya bụ ihe na-eme kịta anụnwa na alụmdi na nwunye dịgasị iche iche? Ihe do na nwoke iti nwunye ya ife esogodu n'ofu onye na-akagbu ya dụka ihe jọrọ njọ. Ọ ya jọkarịchara mbọsị ọbụla nwoke welitere aka wee tie nwunye ya ife. Ụbọchị ahụ ka ị gwara nwaanyị ahụ na gụ na ya bụrụ na ọgbọ na onwezighị ugwu ị nwere ebe nwaanyị ahụ nọ. Nwoke ma ife
anaghị eti nwunye ya ife. Ọ ya ka m ji wee sịgo na ọtụtụ n'ime ha ajụọ ihe a na-akpọ mmụta dụ na di na nwunye. Ọ ya mere ha ji ebi edo ndụ a. Nna m mụrụ mụ ihe niile ọ nọrọ ndụ n'iru m mmadụ ife. Onwe ụbọchị m fụrụ owelite aka tie nne m ife. Ụkwụ a ka m jiri ote a. Ibi nwa agbọghọbịa nọ n'iro emebibeghị m ya na ndụ m wee rukwa etu a ndụ kịta. Ife ba ji eme bụ na ha mụtara ya bụ mmụta. And ife butelu na ọtụtụ n'ime ba na-eti nwunye ha ihe taa bụ gịnị? Ama na mgbe ochie na onwere ndị na-eti nwunye ha ihe mana o pere mpe wee tiri onye ọnọ taa. Ife mere o ji wee bụba taa bụ ndọrọ ndọrọ onye ga-achị ibe ya dụ n'ebe ndị alụmdi na nwunye nọ kịta. Ọ ya butere ya maka na mgbe mbụ ugboro ole ka nwoke na-ekwu okwu nwunye ya asaghachie ya n'ụwa mgbe ochie afụ ya ọnwụ nne m ebe ọ sara nna m ajụjụ. Mana kịta o doro anya na ụmụ nwaanyị ọtụtụ ụmụ nwaanyị anụta kịta na bifo nwoke a na-ekwu ofu nwaanyị ekwu onye ịsatọ. And ụfọdụ ụmụ nwoke anyị ejide iwe ha aka. Ọ ya na-ebute ime gịnị owenye aka tie. And ikiri ana nke mbụ ihe ekiri gaba etu a ka ọ dụ. And gịnị bụkwa na ife bụ ihe socha mee bụ kedu ndị kwuru si jee nụọ nwaanyị a mgbe anyị ruo na nke a mma afere ya ajụ iwee fụ ebe mmiri mmiri si wee bụ oke gbọgụrụ. Ọ dị mma ọ ebe a ka anyị nọ kịta anụwa ndị kwulu ya bụ ndị kwadolu ka anụ di na nwunye. Achọrọ m ka anyị tinyeke n'ọnụ na ya bụ ihe maka na mgbe ụfọdụ alụmdi na nwunye na-enwekasị na abụ ma ọ bụgodị na nne na nna n'anya sị gị na onye a abụrụ nwunye gị maọbụ onye a abụrụ di gị. Ụfọdụ asị gị mba ka anyị jee n'ụba na fa achọrọdo ngọzi nne na nna ha nọọ ifefe achọ ka fa ya eme dịka isi wee kọwa na mbụ na ụfọdụ bụ afọ na ara mmadụ n'ihe dịka na ha nọ na-alụkọ ọrụ na ụlọ ọrụ afụ nara mmadụ n'ezi ayarazi eje mee nyocha abịa nara asị gị na onye a maọbụ ndị tụbalụ nwaanyị ime ha chọrọ ka amụta nwa ha n'ezi asị ka akpọ ka ejilizie maka nke a wee nụba anya bụ di na nwunye. Ajụjụ m wee bụrụ kedu ndị kwesịrị inye ike kele na-abịa n'ihe dịka ịkwado alụmdi na nwunye n'etiti nwoke na nwaanyị ya bụ ndị kwesịrị inye nkwado ha? Nwanne nwaanyị aga m agụrụ gị akwụkwọ nsọ a mana aga m akpọ ebe o nwere ebe mma akpọrọ na akwụkwọ nsọ maka ndị na-eje anyị ka ha jee gụọ ya. Ọ bụrụ na ije na Deuteronomy chapter 7 ọ bụrụ na ị gụọ from chapter 2 wee ruo na chapter 4 ị ga-anụ ihe Chineke gwara ndị Juu wee sịba na fa anụkwana nwaanyị na Gentile na ana ya na-enye ha na ọ bụrụ na ha jee na ha gba mbọ fụ na ha kirigharị ndị niile nọ n'ime ya na ha anụkwana nwaanyị and ụmụ ha anụkwana nwaanyị na ọ bụrụ na ụmụ ha nụọ nwaanyị ebe afọ na ha ụmụ ndị nwaanyị a ga-adọchie ụmụ ha azụ ma kwụsị ife ya nwa bụ Chineke. Nwanne m nwaanyị gịnị bụ Gentile? Gentile bụ ndị agwa ha na agwa ga-abụrụ ofu. Ọ ya bụ Gentile. O nwere onye a na-asọ asọ. Anyị ada asọzi mmadụ maka anyị ncha bụ ofu mana ihe bụ Gentile mụ nwa ghọtara bụ onye ọbụla ndụ ihe ọ na-ebi na ndụ gị abụrụ ofu. O kwesịrị na gụ na ga-anụ di na nwunye. Gụ na ịnụ di na nwunye ọ ga-esi ike unu ebie n'udo. Ọ ya mere eji atụ ete mgbe gboo bifo anụba di na nwunye. Gịnị meziri kịta onye na-ajụzi ese kịta? O nwere ozi onye na-ajụ ese maka na ndị na-akwadozi alụmdi na nwunye kịta abụrụzi ndị ezinụlọ. Ọtụtụ 60% or 70% ka m kwuo ya 70% di na nwunye a na-anụ kịta ebe a na-akwado egbu n'ụlọ ekpere dị iche iche. Ị ga-afụ mmadụ ọbara ruo n'ụlọ ekpere pastọ ya sị ya nọọ nwaanyị a ka ị ga-anụ. O ruo n'ụlọ ekpere prọfetes ya sị ya nọọ nwoke a ka ị ga-anụ. Ọ kpọrọ nwaanyị a ọ nara obe mama ya ma ọ be nna ya ọ sị nna ya na nwunye ya. Nna ya na-asị ya nwa onye ka ịkpọ ka ọ bụ okwu ekwucha nna ya asị ya mba na ya eje ebe ga-etu a. Nna ya nwere ike jee jụwa ese bichakwasị ya nwa m na ga agakwana ọ sị nna ya na that ihe in the Lord agwa na
ma ọ chọrọ ya ma ọ chọrọ ya nọ ya ka ọ ya anụ. Ife bụ nsogbu bụ na ndị na-akwado di na nwunye taa, ụfọdụ n'ime ndị dadiji a na-ekwukwa abụ nwoke anụbeghị nwaanyị o na-akwadoro ugwu jee nụọ nwaanyị. Onye agha ndụbọghọ nwaanyị mbụ ya na nwaanyị ebibọghọ, ọ maghị ihe bụ nwaanyị. Ịmakwa na nwaanyị siri ike. Nwoke ọbụla anụbeghị nwaanyị ekwesịghị ikpe ikpe nwaanyị. Nwoke ọbụla anụbeghị nwaanyị ekwesịghị ịtụnye ọnụ n'ihe gbasara nwaanyị maka na ọ maghọ ndụ ụmụ nwaanyị. Ọ ndị nụgoro nwaanyị ọtụtụ afọ karịa 10 years bụ ndị kwesịrị ịpụtasịgo na nwaanyị dị ọcha ma na nwaanyị dị oji. Mana ole ndị na-akwado ọlụlụ di na nwunye, ụfọdụ ndị anụbọghọ nwaanyị na-ebu ndị isi ụka na-asịgo na onye ga-anụ jenụba ọsụ na Chukwu gwara ya, onweghị Chukwu gwara ha eletem. Jizọs Kraịst enwere onye ọ gwara onye ọ ya anụ bụ onye bụ mmụọ mgbe ọ nọ n'ụwa. O nwere mmadụ eji ọ kwadoro. Ezi ka pastọ si gbaghọ na Chukwu gwara ya onye ị ga-anụ, asị ka ọ na-atụ gị. Ụfọdụ n'ime ndị agha agbaghị ya anụ nwere ike ọ bụrụ enyi ya nwaanyị ya na ya yitara mbụ ka ọ chọrọ iji usetụrụ ya, ọkpa gị agụ jee nụba ije nụba ịnarụ echiri na ọta ubewu n'ụlọ maka na akara aka gụ na ya bụrụ ofu brọd o bụ bịa abụrụ ụdị brọd ị kwesịrị ịnụ. Ụfọdụ n'ime ndị nna anyị nwere ebe ha si na ya ga-anụ nwaanyị dịka Chukwu gwara ndị Juu. Ụfọdụ ndị nna anyị nwere ndị ha nụrụ anya ha wee nwee iyi na nwa ha ọbụla nụrụ nwaanyị ebe a na onye nwe udo. Ọ ya ka eji ajụ ese mana ndị mmadụ amara. Ije nụọ nwaanyị ebe ahụ ya enwechi udo, ọ ife eji ajụ ese mana ọgba amara. O nwere ife ndị gboo na-akpọ ịdọbi ọmụ. Gụ na mmadụ dọbi ọmụ, o gosi na gụ na agha adị na mma n'ụwa tụ ụwa. Ọ ya ka a na-akpọ ịdọbi ọmụ. Ụfọdụ ndị nna anyị nwere ndị ya na ha dọbiri ọmụ. Ijekwute ije ekwe nsogbu ọgụ ọkụ iwe jee nụọ nwaanyị na famili gụ na ndị nna gụ na nna ndị ahụ dọbiri ọmụ, gụ na nwunye ya agha ebichi n'udo. Honorable, n'ihe anyị jụ kịta o nwere ihe nchọrọ ịjụ. Echekwa m na ọbịbịa Jizọs mere ụfọdụ ihe ewezugasịa ya. Ancestral cause part of those things. So kike anyị na-ekwu adọbili ọmụ ebe na-ekwesịrị ije. Eche m na onye ọbụla nọ n'ime Chukwu, ya bụ onye na-eje ụka nọ n'ime Chukwu, na ụfọdụ ihe ndị a niile emegasịrị mgbe gboo ọ na-esoro wee mee, ọ na-amarodụ ka esi wee mee na ọ kwesịrị igbochibido imegasị ụfọdụ. Biko kọwala ya ọfụma ka anyị ghọta. Nwanne nwaanyị ka ngwa mgbe Jizọs nọ n'ụwa lụtakwa mgbe a jụrụ ya ajụjụ gbasara Siza, inye Siza onyinye, gịnị ka ọ sa-aba? Ọ sị papa were ihe ruru Siza ma gịnị nye Siza, ha were nke nyuru Chukwu ma gịnị nye Chukwu. Nwanne nwaanyị mụnwa na-agba gị okwu a, ụwa anyị fụrụ anyị nọ n'ime ya ọ dị ezigbo omimi. Ihe gbasalụ spiritual thing ndị mmadụ amarọ a na-asịgo na ekpegolu ekpere emegolu nke a, ọ bụrụ ife ndị anyị fụrụ anyị na-ekwu okwu ya. Mgbe a gbara ụmụ Izrel okwu a, Chukwu gbarụfe ya bụ ya kere ụwa ke ife niile mana ọ gbarụfe ya, and okwu afọ gbarụfe ya dị etu afọ. O nwere ife a na-akpọ lineage, ya ha echenji nwe lineage. Ịmakwa na ekpere anaghị ekpepụrụ lineage. Lineage wụ broad. O nwere amount of prayer ya ekpepe ya. Ọ ya bụ ife ndị mmadụ amarọ. Ọ ya ka o ejibe ife onye bụ onye ụka, onye usi ụka, ọ na-ezu oshi, ime ife o ji ezu oshi. Lineage ezu oshi. Ya mere ọ ejibe ife onye bụ onye isi ụka, asị onye ọdakpọrọ nwaanyị, ịjụwa eze, ị mara na agbụrụ nna ya o nwere ndị mere ya. Ife ụka ya ekpuchi bụ mkpuchi ka o ya ekpuchi go. Ọ bụrụ na ị naghị eme ife ahụ n'ọdị ị na-eme gịnị, ị na-ezo ezo ife ọbụla ọbara gị burupụta ụwa ị ga-ewepụ nwe ya. Ife anyị na-ekwu ụbụrụ lineage otugo di ya, o nwere ka it's a screen you can cut it off. So onye na-asị go na o nwere ụkwụ ihe ya ewepụ ya asị ka ọ na-atụrụ gị ọjọọ si na-ezizi ibu gị. Ọ ya bụ ebe ndị be anyị nwere problem mana ya marọ. So ana m ekwukwe taa ka onye ọbụla mara ya, rapụba na-asịgo na nke a mere nke ogbo o metụrụ na lineage ihe arụ ọbara, ihe wechapụ ọbara ewechapụ. O nwere ife a na-atụ n'inu sị gị ike ịnụ nwaanyị gụjegoro chekie mama nwaanyị chọrọ ịnụ ka ị marụ ndụ ya. Ọ ya bụ lineage. Ifuru etu a ndụ kịta ife ọbụla nna m merụ
mma mgbe nna m na-eto ana m afụ onwe m taa na-afụta those things in me mana ndị atụrụ mma ana m astrọgụzi ka m ghara ime those one onwe ndị atụrụ mma mana ọ bụrụ na ọ dụrọ n'ime m ọ dị n'ime m ọ ya bụrụ ineji ije nụọ nwaanyị nne na-akọ nkọ nwunye oyi akọ nkọ kama ọ bụrụzie na ọ na-akọ ọ na-ezo ezo ọ ya mere ihe ezigbo ịfụ ụfọdụ ndị isi ụka ifu nwunye ha ifu ịbaruo ime ifu ụdị nke ọ na-akọ die na ya gịnị mere jee jụọ ese nne di nwaanyị a nne mụrụ ya nne bụ etu a ka o si eme ọ ya bụrụ ineji so ị na-ejekwa na-asịrị gị na onye abụkwa sista na onye abụkwa nka ọ ya mere ndị mmadụ ji atana bikos na-akpana ya na ọ bụrụ na born again adịghị ewepụrụ imeji my sister ka m kwuo ya taa ka ndị mmadụ na ya mkpuchigo ọ na-ekpuchigo. daalụ Honorable Udoka. Ajụjụ m achọrọ ịjụ ka ọ wee dolu ndị mmadụ na-ege anyị ntị ọfụma n'afụkwa anyị na ihe onyonyo bụ na ka onye kwado gị ka ijezi alụm nwanyị ka ndị mmadụ kọwala anyị ka ndị mmadụ wee nwa ka a wee mụta ofu ife na mụ abụọ n'ime onye kwadoro m nwa ka ị na-egwu adị oge m nụrụ nwaanyị grandmother my father ka nọ ndụ oge m chọrọ ịnụ nwaanyị ebu m ụzọ chọta nwaanyị mbụ m chọrọ ịnụ mkpọrọ ya kpọjelu my mother na ụmụnne m adịrecha ya onye ọbụla kwuo uche akwụcha ọ bụrụ na majority achọrọ mmecha mra nwaanyị afọ nje kpọtakwa ọzọ kpọrọkwa ya si Lagos kpọrọ ya nara village jefu my grandmother mma my father kpojerie mma my father ọbakada de mma my father fụ ya nnebecha ya welcome ya mkpọgara ya my own mother kpọgara ya ụmụnne m niile ma ndị ntọrọ ma ndị tọrọ mụ ụfọdụ ime ha na-agụ ọrụ nkịta onye ọbụla wee mebe exam mechacha my mother wee sị mụ na mụ gaba my grandmother wee sị m gaba after achịchara eze niile a chụrụ family fa na mama ya hụ ma ihe niile dị involved my mother na my grandmother maka my father anọzi ndụ mgbe m nụrụ nwaanyị wee sị m go ahead ọ ya wetu aka m si wee nụ nwaanyị anyị ketere m ụlọ were aka mkpọrọ nwaanyị kpọgara si n'iwu na onye aka mma na asị ngụ n'owogo nke m kpọtara ha jụ anụọ m ya mkpọta nke a ha wee kpeta afta a ga-echekicha izo niile cheke mama ya cheke ebe o si cheke everything ha wee sị m my grandmother my mother na ụmụnne m wee si yes na onye a na ha anabatara ya o etu a ka m si wee nụ nwaanyị. Ọ dị mma daalụ nne na-abịakwa na ihe gbasalụ ka esi achọtalụ mmadụ nwaanyị ọ ga-anụ maka na ama m na ọ nwee famili ndị na-eme onye ezinụlọ na-eme etu a apụtasị gị na ndị dị otu a na ndị dị otu a na-achọ ka anụkọla especially ndị nwere ego maọbụ ndị nwere biznes asị gị ka ya bụ biznes maọbụ understanding ka ọ wee na-agawanye n'iru na ọ ga-amasị ha na gị nwa je nụta nwaanyị na ya bụ famili ihe a bụkwa nne na nna bụ ihe kwadolu gị ka ijebe nke a mana gị nwa bụ nwoke maọbụ gị nwa bụ nwaanyị n'anya mgbe ụfọdụ ọ bụ na nke anyị na-asụ n'ọnụ oyibo na gị na onye adịrọ compatible mana etu o si wee dị na nne na nna gị akwado gị isi ka ị gaba mana n'eziokwu ụfọdụ n'ime ndị a ha lue na that alụmdi na nwunye ya bụ marriage ifu na a na-enwebe misunderstanding ya na mgbe ọbụla na-enwe ọgbaghara n'etiti ha anọkọtazịa asịzịa ngwa na ọnya bụ marriage na ọ yara agawanyezi n'iru ka amalụzi otu e ga-esi wee mie onye ọbụla gawala onwe ka ihe igwe ikwu maka nke a maka na n'eziokwu ọkwa nne na nna bụ ihe kwadolu ka mmadụ na-aba jee nụọ alụmdi na nwunye. Nwanne m nwaanyị o nwere ihe m chọrọ ịgwa gị taa ife onye ọra nwere oke ọchịchọ anya na-aghọ onye ọra nwere oke ọchịchọ onye pụtara wee were alụmdi na nwunye nwa ya wee na-achọ ka o wee compensate business partner onye ahụ bụ onye oke ọchịchọ onye ọbụla na-achọ ka o were di na nwunye nwa ya wee gbara iru n'aka ọyị ya ma ọka onye ọbụla onye ahụ bụ onye oke ọchịchọ nne na nna pụtara wee weru na-asị ka nwa ụnụwa nwa onye a because of na oji ego ma ọ na-agụ na ya dị na mma ọ bụrụ ezigbo nkwado ka ọ bụ ife a bụ ife mmelu ife a bụ
ife mere ụfọ ihe nke ụwa ọ ya afụ na ichi niile n'oge eme gịnị na o nwere ike inwe nsogbu ọnọdụ ka nwoke jere nwaanyị na nwaanyị a na-arụ ezigbo ọrụ ọtụtụ nsogbu ị na-afụ taa ụfọdụ jere nụọ nwaanyị mgbe ọ nụrụ nwunye na nwunye na-arụ ezigbo ọrụ o jee nụọ ya mgbọsọ ọ na-achụ nwunye n'ọrụ ịfụ na mmadụ esi enwebe nsogbu etu a ka ọdụ ndị ajere jesi nwa ya jee nụba nwa onye a na ọ bụ ọgaranya ibe m ọ ya mere eji enwe nsogbu maka na gịnị mere ọ bụrụ na ọ jụrụ ese marakara ka nwa ihe ụmụ abụ na ọ chọrọ ka ya na papa nwa nwee relationship as ọgọ ụdị mmadụ eji anaghị akpa I tell everybody ejiro compensation were eme marriage a compensate kwa na anybody with a marriage anụkwa na anybody maka pity ejikwa na ebele nụọ nwaanyị nwoke ma ọ nụọ nwaanyị emekọta nwaanyị na mmadụ ebele ọ bụrụ maka marriage kama na onye ahụ egori n'inwe n'ụwa mana olu marriage ejikwa na maka ebele ka imeziere onye ebele nụọ ya imekpaa ya ihe ifuru ime gịnị iweru nwaanyị ọbụla anụrụ maka ebele na-ebute nsogbu nwaanyị ọbụla anụrụ maka ego nke ụwa na-ebute nsogbu nwaanyị ọbụla anụrụ maka fem na-ebute nsogbu ọ ya mere ndị efu dụcha amacha apapa ya mere na ọnụmụ di na nwunye ha ọ naghị asasị maka na ha na-anụ ya na fem ha anaghị anụ ya na agba onye ha chọrọ ịnụ ọ dị mma ibe nkọwarụ ị na-aghọta ya kịta anyị na-aghọta ihe ị na-akọwa ọ dị mma dịka anyị na-achịkọtazi ya bụ ọgbakọ anyị na gị n'ụtụtụ a n'eziokwu na anyị ma na ndị mmadụ ya bụ ezinụlọ gị ịkwado alụmdi na nwunye gị na ọ dị oke mkpa mana anyị nekwa ya na dịka mgbasa enwela aghara ụfọdụ n'eziokwu nne na nna ha kwadoro ha na-agbafuru onwe ha fụ onwe ha n'anya sị na ha na-abụghị ebikọnwụ dịka di na nwunye dịka isi wee kọwa isi wee mee oge nke gị ha kpọlụkwa onye ọ bụ ha na ha jekwuru nne na nna ha nyocha niile enyochalụ mee ihe niile eme ezinụlọ na-aba abịakọta ọnụ si n'eziokwu na ha kwadoro ka mmadụ na-aba anụba di na nwunye mana abanyekwazịa na alụmdi na nwunye a anụlụkwa ọnwa abụọ ma ọ bụ ịtọ a sị na ha ya ebinwuzi na fayara anụzi kezi ife ga-ebute nke maka na ha nwekwala ezi nkwado bụkwa ndị fụlụ onwe ha n'anya bifo ha wee banye si na ha chọọ ịnụ di na nwunye ka ihe nwezi ike ibute mgbasa n'etiti mmadụ na-abụ dị otu a ihe ya ebute mgbasa n'ime mmadụ na-abụ buru ibu ofu ụzọ ihe ga-ebutegoro mgbasa bụ ofu onye n'ime fe egebe n'akụkọ n'iro na o nwere ike ọ bụrụ na nke nwoke egebe n'ihe ndị ọhịa a na-agwa ya n'iro nwere ike bụrụ na nke nwaanyị egebe na ihe ndị ebe ọ na-arụ ọrụ na-agwa ya o nwere ife ndị oyibo na-akpọ model ọkwa ime ihe model ndị oyibo na-arụcha moto kpọọ ya model soso nem mmadụ eji anyị fụrụ a na-anụ nwere model ka m kwuo ka ha ga-eji ghọta ya mmadụ eji nwere model A model B model C ọ bụ model by model ọ bụrụ na mụ na nwunye m ji model A were anụ di mbọsị ọbụla m webata B problem ebidogo ọ ya bụ ihe na-enye nsogbu taa ka m gbazie ya ka ịghọta ya ọ bụrụ nwunye m ana m agba ya o nsị ya nwaanyị ewetakwa ejikwa n'ụdị ife abịa ka anyị jiwekwa model anyị ji aga na nke abatakwa nsogbu adị ibe na-enye nsogbu ebikata n'udo ebido na nsogbu ugbu na-ejere webata usoro abụrụ ya ka eji wee bido alụmdi na nwunye ọ ya na-ebute nsogbu nwoke ejego webata bụ usoro ọzọ nwaanyị ejego webata bụ usoro ọzọ o nwere ike ndị oyi nke nwaanyị agbaba na kedu ibe o ji abụ di uso kwụrụ ọtọ di uso nọ naanị nọ n'ala di uso mịa gụṅụọ mmiri ṅụọ di uso aṅụ na mmiri ṅụ na mmiri na ịmakwana ịmara ife mgbe sọọ na nwaanyị a zirejiri ọnwụ na di esi a nọrọ anọ ọdịnọ ya na-ada nsogbu ebidogo ọ ibe na-ebute nsogbu na-ebikata na udo ebido na nsogbu ọ ige akụkọ okeke ma okafọ ma mgbeke ma mgbeorie a na-asị ụka ike njie usoro bụ na di uji ebi eche njikwa n'usoro ọbụla gụ na di uji ebi n'udo ọ bụrụ na ibe gụ na di uji ebi n'udo bụ iteta ụra ụtụtụ ịsa ịdaa n'ala wee kenee ya nwanne m nwaanyị iteta ụra ịdaa n'ala kenee ya ọ bụrụ na agụ nwa nwoke na ihe gụ na nwunye uji ebi n'udo bụ iteta ụra ụtụtụ ibilite na bed mịa ya ọnụ iteta bilite mịa ya ọnụ ka udo a wee na-agụ egekwara nke onye ọzọ na-agbago ọ ya model
Adịmma, daalụ rinne. Daalụ rinne, Yes. Honorable. Time I drop kuzi ka anyị pịache, but before na pịache biko onwe just na nkiliki okwu inwe ike ịgwa ndị na-akwado ịnụ di na nwunye, biko just word of advice. Ọkwa ọbụla m na-agwa ha bụ onye ọbụla chọrọ ịlụ di na nwunye ya ga-ebido na ntọrọmana be nne na nna ya wee chọọ nwoke na nwaanyị ọ chọrọ ịnụ ka ọ gbaa mbọ fụ na ezinụlọ ya gbalụ mbọ nyochaa onye ọ chọrọ ịnụ ya anụzi na nwaanyị ma ọ dị si na ofu onye nọsọ ngwu ya gwara ya si ya na onye a bụ di ma ọ na onye a bụ nwunye ya. Ọ ya bụ echi niile ihe mebegu ịmadụ ka isi eje ka ọ ghara ibu ihe mebegu ya afọ onye kọlụ maka na nke ndị nne na nna ahụ kwadoro onwe ebe o suo hibe mmiri ha ga-eso wee chọba ya mara ka a ga-esi pichi ya, mana ọ bụ ụlọ nke ndị iro gwara go ohibe mmiri sụsọ oge ga na-apịchi ya. Ọ dị mma, anyị na-asị gị daalụ rinne Honorable Udoka Umeokonkwo, daalụ na ya bụ okwu ịgwala anyị n'ụbọchị taa, ya bụ nkata anyị na gị kpalịta. Anyị nwanọkwa na studio, anyị mụtakwala ihe n'ihe ikwuru, eji m okwukwe kweta na ndị gele anyị ntị, ndị nenele anyị n'ihe onyonyo ga-amụtakwa ihe gbasalụ alụmdi na nwunye na onye ga-akwado ha maka ndị na-anụbere anụ. Daalụ rinne. Daalụ nwanne m nwaanyị na nwanne m nwoke, Chukwu gọzie unu. Ọ dị mma. Ọ dị mma, ndị ọma gela anyị ntị, ebe a ka anyị na-adọbilie na ihe mmemme anyị tata. Unu anụgo ka anya bụ mmiri si wee zosia wee na-agbacha n'ụbọchị taa. O ji akwa awụ arụ mara onwe gị bụ onye ntorobịa ka na-achọ ịga n'ụdị ịnụ nwaanyị maọbụ ịnụ di, nyochakwa enyocha, jekwa jụọ ese ikpọrọ onye ị ga-anụ, ijekwulu nne na nna gị ịdịchọ na ha kwadoro unu ka anya bụ alụmdi na nwunye wee tọọ atọ. Ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe n'ụbọchị nke tata, wee na-asị gị daalụ rinne. Afa mbụ Chidimma Ọranwe, wee na-asịkwa gị na echi ga-abụ echi ọma. Ihe na-akọsi ya bụ som ụmụ nwaanyị ọba nwaanyị nụsị asị na n'ụlọ kọrọ. Oke, ihe na-akọsi ya erika na ụfọdụ na-ebute agụụ dị na otu a kọntrị dị na enwere som ụmụ nwaanyị na-enwecha ndị na-enwe akpịlị ebe ọ na-ebe na mpachi Amakaba na-ebunata akpa rice ma di ya dị ebunata onwe ike ọsị na ọ dị anọzi. Ụfọdụ nwoke na-agbawalugwo mgbakasị arụ a sị na nwunye onye ọzọ ji eme nke a ji eme nke a, ya nwunye onwere nke pasta so onye ọ na-akọ ọsụsọ those many things ndị nwoke nwere ike arụ mgbakasị na ego ada adịzi ọtaba nwunye ọkụba nwere ifesefụ nwunye nwere ike na-edi na-akata ụmụ na-ebu onye nwacha eke na ego ada abata ya n'akpa omekasịba. So if you butele divorce na this particular marriage or marriage A, where you can butele divorce na marriage B. So one of the things is misunderstanding and temperament. Na a lot of things. Abobi okali. Before the bukwalo financial lack of finance, a lot of things. Ishekie divorce ha na-enwe these days. O ebe nwaanyị na-achọ ka o nwetacha right ya niile. Sometimes it's better to remain calm, not nwayọ. Ihe na-eme cool down. I ga sort way out. And then na-abịa ga-akụziri gị na marriage counseling. So one of those things na-ebute divorce in marriage bụ inenere anya counseling. Ịkọwara nwoke na nwaanyị ihe ha na-eji ime. Marriage abroad just ije wedding no kọwara fa ihe dị na the marriage and it will help. Infidelity in the sense that nwoke na-achụ nwaanyị outside his marriage makwa nwaanyị na-agakwuru nwoke ọzọ outside her marriage. 1. 2 is insincerity, when there is no love and no sincerity. Enwe onye na-agba igwe ya eziokwu ọtakwa asị ime nke si imere nke a ime nke si ime hụ nke a. And thirdly is economic hardship.
ebe nwoke na-agba mbọ na-akata for the family, all of a sudden enwezi ihe na-abata, nwaanyị ga-asịzi ihe ya bịara ịbịa lewe telivishọn asị ka alawakwa ebe nna ya gaa zuru ike. Ọtụtụ mgbe ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ada enwe ndidi ekpe ekpele chọọ iru Chineke. Nke abụọ, n'oge gboo oge ndị mgbe ochie ma ndị ka na-atụ egwu Chukwu kịta a na-ada ajụ ese tupu nwoke anụ nwaanyị ọ na-ajụ ese, ọ jụ ese ma nwaanyị ọ na-achọ ịnụ ka famili ya dụ, ha na-ebikwa na be nwoke, ha na-ebikwa na be di. Ọtụtụ ada ajụzi ese kịta. Ọtụtụ ụmụ okorobịa bụ tupu anụ nwaanyị adịgoro ime, akpọzialụ nwaanyị dị ime kekwe ime ọmụmụ, abịakwute nne na nna ama nwezi ikike ịchụpụ nwaanyị ndị ime. So ụfọdụ ụmụ nwaanyị enwezi mmụọ irube isi. Ụfọdụ na-achọ ndị nwere naanị ego ma ọ bụ akụ na ụba nke ụwa. Ha mara na o nwere ọtụtụ ezinụlọ nwoke na nwaanyị bi enwere ife dị mgbe eji malite ịnụ di na nwunye, ma ha were okwukwe tụkwasị Chineke obi, Chukwu wee weta ihe a ga-eji wee bi na alụmdi na nwunye ha bie nke ọma.